Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa n'ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 29 nke ọnwa iri afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụha nwa gramma ya zụziri nke ọma o bọbọ nkịtị n'onwe ya odogwe onye ga-akpọklara gị igwe mmiri ị ga-esokwa m aga? Aga m eso gị ma ọ bụrụ na ị mere m ihe m chọrọ. Ọkwa agbala ngị sa agala nga meet aboki yesterday. Si ya kedu swimming chop ka bikini. Uche ihe ọwụla chọrọ ịzụ m ịzụ ya n'aka aboki enwe ihe ga-eme na. Clara ọwa ebe ọ na-agbara m cheap. Uche don't worry. Ọwa ebe ọ na-agbara m cheap. Onye ọbụla m ebe ọ na-azụta ihe cheap ya gawa. Country hard. Aboki a na-ere ihe ndị ahụ. Onye gwara gị how you take no. Ị na-anọ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa. Uche o ihe nke si na butiki pụta enwe ihe ga-eme eluigwe ọ ga-ada. Ịma m ejikwa m ego ya. Ndị mgbe ọbụla ma oliji ego. Ịma m ejikwa m ego ya. Ma oliji ego. Beside onwe ya kpa mmadụ sụrụla. You know? You cannot. Ị ga-agbalị soro m gaa n'ụbọchị Satọde. Biko. O nwere otu ebe ọwụ nchọtara mmiri ha na-acha blue. Mmiri ha na-acha blue. Anyị garuo ebe ahụ mụ na gị egwu mmiri gbatịrị bụ ọkpụkpọ ebe ahụ kpọọ omimi ụbọchị niile agwụcha ha akpụkpọ akụkọ Vanguard. No baby, I understand, but ihe m na-ekwu na zụtara m nke a mụrụ na boutique. I love that one. Uche is not costly. Ebe na-ejikwa na ego ị ga-egbu m. I no get money. You too dey fear. Ego. Let's just go there first. So we are there. Mgbe m gachara nke onye aboki today. Ka mara go the price. Ya nruzi ebe ahụ ma compare ya. My nọọsụ mara ma aga azụta nke boutique. Uche, I need to look sexy. Kele ọha na eze. Ọ dị ego. Ike gwara. Iwo dị sansa ụbọchị ọma nọ na bọla chunete lolo otu unu mere ejimaka na arụ dị unu asị m ya gaziere unu ndewo. Igbo mụrụ nji atụ ilu so ụdara na adị mmera ya ka ọ dị dadarara. Ịma a na-aga ma a na-agarube ya ebe a na-aga ije ka bụkwa ọgịga. Ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ. N'ụtụtụ a o nwere ndị anyị ga-akpọ n'ekwentị. Nkwa Nonso girigiri bụ onye oti mkpu Intraco na steeti Imo. Chidera Ibekwe kpọtara aha yesterday dịka ọ nọ na-ekwu okwu anyị edimo ya fit dimo ya necessary simba o anyị ga-anụrụkwa ọnụ mmiri asụ Nonso Nkwa nakwa onye ọzọ ya bụ Chidera Ibekwe kpọkwara aha yesterday a na-akpọ Asari. So anyị ga-akpọkwa onye nke ahụ n'ekwentị this morning ka ha nwee ike mekwa ka ọha na eze nụrụ ọnụ mmiri asụ ha ịma asị ọgbara nkịtị ekwele ya bụrụ ma ịkpọ ha n'ekwentị ha gba nkịtị wee anya marazie na ekwetele na ọ bụ ihe ha mere mana ha kwuo okwu sile anya amara ọ bụ otu ebe arị ị hụrụ n'ụlọ mgbasa ozi Eko FM ebe a anyị kwere kpenyesi ike n'ihe ndị oyibo na-akpọ fair hearing. Fair hearing. Repete. Fair hearing. Ya mere ka ọ dị gawa ugbu a na Facebook ga-asonyere anyị live. We are live on Facebook. Ị garuo Facebook search ya maka Eko FM ISIOKWU FM. Gị klik ịkpam kiriwe anyị live gịnị ebe ahụ. Onwe ihe ị nwere ikwu gbasara okwu a anyị ga-eleba anya n'ụtụtụ a. Get drop oya ebe ahụ ị na-eme ya gaa na comment section ị ga-ahụ link Facebook page ọhụrụ anyị dropụrụ ebe ahụ kliki link ahụ follow anyị oge na-adịghị anya anyị ga-ahapụ otu page ebe ị na-ekiri anyị gaa na nke ọhụrụ klikie ya mee gịnị follow anyị ọ dị oke mkpa mgbanụ ka ọ dị ka anyị nyonye anya na akwụkwọ akụkọ Vanguard. Ga-amasị m iso agba amamaka iko mba ụwa afọ 2026
ka Messi kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Brendan Rodgers ejirila aka ya gbaa arụkwaghịm dịka onye nkụzi otu egwu bọọlụ Celtic. Ọ bụ mmegbu a na-emegbu ndị Igbo kpaliteghara okwu Biafra ka Dele Momodu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu edegarala ndị ụlọ nzukọ seneti akwụkwọ gba ha ka ha mee ndị isi ọrụ nchekwa ọhọpụtara ọhụrụ nnyocha. O nweghị nsogbu mbuli n'ọkwa anyị na-enwe n'ụlọ ọrụ ndị uwe ojii ala anyị ka onye nsepekịtọ jeneralụ ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetokunu kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Nasarawa akpọchiela ahịa Lafia Modern Market Komgbam n'ihi adịghị edowe ahịa ahụ ọcha. Mahadum Unilag amachiela ihe ọbụla bụ sikiti making na content creation n'ogbe ụlọ akwụkwọ ahụ bụ akụkọ anyị hụrụ dara dum n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. O jirila nwayọọ nwayọọ na-akụgbara ọkpọ dọla nọ na-akụ ya kemgbe esi dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 4 na naira 87 ya bụ 1,487 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Ọ ga-agarịkarị otu a? Enwere mgbe ị hụrụ ya gara ya karịa otu ya na-agbagharị gburumagbụ na-agbagharị gịnị gburumagbụ ọ dị ego uche o nwere na mahadum Unilag amachiela ihe ọbụla bụ skit making ndị ọla na-abịa nga ha ebido mewe content creation arapụta ire ka eke nje aba asị na bịa gụọ akwụkwọ work skit ka asị na bịa gụọ na mahadum ahụ na ihe ọbụla bụ ihe egide gị nwa gị ga-aga ụlọ akwụkwọ na mahadum ahụ gwakwa ya o. Mgbe m hụrụ ya bụ akụkọ yesterday na social media masị X 91 ya bụrụ ma ụlọ akwụkwọ mahadum ndị ọzọ ha ga-eboro leave from ha ga-abịa boro a leave from Unilag ọ ga-amagbu onwe ya ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ dịgasị iche iche gaa ebe ahụ gagharịa n'ogbe ụlọ akwụkwọ ahụ ị ga-ahụ ndị nke bịara rapụtacha ire ka eke nje aba tapụ follow my link ọkwa content creation a o nwere ndị ọ ga-agba ara ọkwa skit making a ya bụ ndị bịara akwụkwọ atọnụzi ogbe ụlọ akwụkwọ ya bụrụzi ogbe eji eme gịnị skit uche o. Gọọmenti steeti Nasarawa kpọchiela ahịa Lafia Modern Market Komgbam n'ihi gị na-edoweghị ahịa ahụ ọcha. Uche alaikiri m ihe o mere. Uche ike ebe a na-eri ihe a na-azụta ihe a na-eri o kwesịrị ịdị ọcha. Ama m na-aghọta. Ị gaa na okporo ụzọ ọhịa ụfọdụ ahịa ndị gbara anyị gburugburu nga ị gaa okporo ụzọ ị gaa ime ahịa ibi niile pịtọ ebe azụga ihe eri lekwa deti dọrọ nga ndị mmadụ megete na ncherịta ihu St. Paul's ọwụ ya gbam ị hụrụ ebe ahụ echi ọdọ na-esi ebe ahụ apụta nwere ike igbu mmadụ instantly. Gọta ya na-agwọ ya agwọ gọta echi ndị mmadụ nọkwa n'elu ya. O nwere si m na-agafe ebe ahụ nnọọ otu ọdọ si ebe ahụ ekupụta ruo m nnọọ isi atọ ọnụọ m isi agbagharịa m mana ilekwa anya gburugburu ebe ahụ a na-ere ihe a na-eri ebe ahụ pọtọpọtọ everywhere a na-ere ure everywhere pịtọ n'ime ahịa ebe a na-ere ihe a na-etinye n'ọnụ ọ dị ego. Gọọmenti steeti Nasarawa nice one anyị wee na-asị ndị nke ịhụrụ ụlọ ahịa ọbụla na-anaghị edowe ọcha gọọmenti kpọchie ya ihe a na-agba n'aka anaghị agba ya n'anya
ị hụrụ ihe ọbụla na-aba mmadụ n'afọ o kwesịrị ka akpachapụrụ ya gịnị anya. Uche lenu na ngwụcha izu ụka gara aga mgbe m si ka m kparịkwagalakwala steeti ha Abịa. Uche ebe ndị ahụ ha na-anọcha bifo na-ere ihe pọtọpọtọ ahịhịa deti ijucha uche ebe niile dịcha clean. Imesa ngaghị dọwara ihu ahịa gị irega ihe ha na-eri eri deti ọwụla nọ nga ahụ ị ga-achọrọ ya tinye na nylon. Everywhere agbachapụ dị neat. Abịa anyị na-achị ọchị before. Look at nsi ihe ọwa Abịa si ihe ọwa ahịa Abịa steeti. Abụrụziela ndị na-achị anya ọchị. Everywhere neat. Ndị na-achị anya ọchị. Kedu ndị a sị n'ọrụ wurewure dịzi n'aka ọkwọsọ ewe maakị ka ọ gịnị ngwa ọnwa atajirila ya bụrụ na ọ na-ama ya ọrụ emena gịnị atajirila. Ị hụkwara na ncherịta ihu St. Paul ahịa eke ọnụnwa ahụ na ncherịta ihu St. Paul ebe ahụ ụdịrị urewure anyị ji ahụ ebe ahụ deti eshi ọ dị ego. Ha chọkwara m iji ohere akpọkuo gọọmenti steeti Imo si ha doo Clara nwoke ọcha ma tupu m erute ụlọ m yesterday ọ kụchara elekere 10 nke abalị. Oh baby, sorry. Anọkọtara m na hold up good 2 hours. Ị hụrụ na ebe a na-akpọ number 1 Poly Junction. Gọọmenti steeti Imo biko mara na ihe unu mere ebe ahụ eziokwu ọ dị oke mkpa. Maranụ ihe unu mere gịnị ebe ahụ. Uche ebe ahụ na-akpọchi ọkpọchi nga. Anọkọtara m ebe ahụ na at a point ma consider wasị ọ ga-akara m mma iji ụkwụ lawa maka na nsị bịara m let me just say it out. Bịara na ebe ahụ hold up nọ. And you wewe ya jisie m ike. May remember toilet our office here. Remember toilet n'ụlọ m. Isi agba m zigizaga otu a. Uche ị gara imere nwa awọ jumper lawa. Nlepụ anya lee ihe kụrụ n'ụgbọala. Ilepụ anya lee ihe kụrụ n'ụgbọala. So gịnị? Uche should have called 2 me. good hours. Anyị nọ na gịnị? Hold up. Ọtụtụ ndị na-ege ntị ndị witness ihe yesterday. Uche ebe ahụ ọkpọchie nga no going back. Ka ọ dị ka a gasị ka revise ya gata ụzọ ọzọ. Ọkpọchie ihu na azụ. Lock up. Yesterday ka nọ mara na agwụ m a strong man. Ma kpaa ya nnọọ kpasie ya ike. Mana abịara m bịa limit ka m si ekwu okwu. Ya bụrụ na abịara m bịa kwuwe okwu o nwere ike ịmapụta n'ike. You know? Driver Jones akwụọla m ọgbọsa ma n'ọdụ ọka mbere. Wee bụrụ ya ụlọ soro nkelere Chineke. Ya bụ onye na-ekwenye ka achị ya bụ ọchị. Maka na nwere ndị na-akpachị anya ọchị. Uche na ngodo afọ TikTok ahụ. Maka ihe ọgwụ. Afọ TikTok ahụ. Odogwu na redio ịbịawa onwe ya. But Uche, if you call me, next time you call me, yeah? Dị ebe ya ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ndị ọkpa egbe bandit ji akpasị anyị iko n'ike na-egbukwa anyị ka ụmụ anụmanụ. Ka onye ndu ụmụ nwaanyị n'otu obodo na steeti Plateau kwara n'akwa ka ọha nụrụ olu ya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ipichi Nnamdi Kanu aka n'ọnụ agaghị eweta ogbugbo ka Dele Momodu kwuru. Gbaa n'anwụ ndị na-akpanyere gị ọkụ n'ahụ ka ị gbahapụ otu pati PDP ka otu pati APC gwara gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang. Mkpupụta ekpupụtara Paul Biya dị afọ 93 bụ 93 years dịka onye isi ala mba Cameroon bụ nnọọ mkparị nye ọchịchị onye ka uche ya bụ demokrasi ka Timi Frank kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aha m emeela ụmụ m agaghị enweta ọrụ na Naịjirịa ka Bode George kwuru. Ozu mmadụ 4 ayasarala ebe mmadụ 3 nwetara ihe mmerụ ahụ dịka ụgbọala bọọsụ bịara sonye isi n'okpuru ụgbọala ukwu trọk na steeti Ogono
bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obodo Baza dị na kansụl ime obodo ya bụ nke steeti Sokoto arịọla gọọmenti steeti Sokoto si ha gbatatụrụ ha ọsọ enyemaka n'ihi ego ụtụ levi nde naira 15 bụ 15 million naira ndị ọkpa egbe banditi gwara ha si ha kpụọ. Mahadum Unilag amachiela ime ihe onyonyo vidio na gburugburu ụlọ akwụkwọ ahụ n'ụdị skit making maọbụkwanụ content creation. Ndị oyi ọha egwu terrorist eyiela anyị egwu na ha ga-atụ ogbunigwe n'ụlọ nzukọ omeiwu ala anyị ka ndị ụlọ nnọchiteanya ala anyị kwuru, bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkpọ onye isi oche otu pati PDP n'ala anyị ọ bụ oke akachiburu steeti Jigawa bụ Sule Lamido iso azọ ya bụ ọkwa ka Bode George kwuru. Otu pati African Democratic Congress bụ ADC debanyere aha mmadụ dị 553,751 553,751 people na steeti Benue naanị n'ime ọnwa atọ. Ihe ala anyị bụ Naịjirịa chọrọ bụ ndị ndu na-ebu ụzọ eche echiche nke ọma tupu ha ekwuwe okwu ka otu pati APC kwusuru Peter Obi, bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii anọchichala n'okporo ụzọ MCC ụra atagawara Toronto n'ihi ọgụ ndị na-azụ ahịa ebe ahụ na ndị ọrụ Intraco lụrụ. Otu nwaanyị ọwụ dị afọ 21 21 years na-enye nwa ara aha ya bụ Mary Ann Muntari ejirila mma magbuo onye agbata obi ya aha ya bụ Ahmed Kalo, bụ onye chọrọ ịkpaso ya iko n'ike n'ebe ha bi na steeti Kogi. Mmadụ abụọ anwụọna dịka otu ụgbọala ọwụ na-agbawa awa bịara nnọọ manya isi n'ime ọwa mmiri gọta na Aba, bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndọrọndọrọ ọchịchị na Naịjirịa enweghị isi nke o ji enwe ọdụ ka Odumodu Black ji akụ egwu kwuru. Igirigi. Where is the lie? Ndọrọndọrọ ọchịchị n'ala anyị Naịjirịa ọ bụrụ na a na-eme ihe n'otu o kwesịrị isi aga ala anyị si wee dị. Ọ dị egbo mmadụ abụọ anwụọna dịka ụgbọala otu ụgbọala ọwụ na-agbawa awa bịara n'ọsọ n'isi n'ime ọwa mmiri gọta na Aba. Ndị ihe awụ my 27 years gbadokwa gịnị anya gbado gịnị anya drive safe. Apụtala ha mee ka ndị Naịjirịa mara na ndị oyi ọha egwu eyiela ha egwu eteretin ya na ha na ha ga-atụ ogbunigwe n'ụlọ nzukọ omeiwu ala anyị na House of Assembly. Azụgbakwa ihe ọjọọ. Chineke ekwekwala ihe ọjọọ. Azụgbakwa ihe ọjọọ. Chineke ekwekwala ihe ọjọọ. Azụgbakwa ihe ọjọọ. Chineke ekwekwala ihe ọjọọ. Onwere ihe anyị nọrọ. No. Na-eyiela ha egwu na a ga-atụ ogbunigwe n'ụlọ nzukọ omeiwu ala anyị. Ike gbara. Ka ọ dị otu pati APC apụtala ha kụsuo Peter Obi gwa ya na tupu ya na-ekwu okwu ya chezie echiche nke ọma. Ọwụ ya apụta ya eme ọnụ wa akpụwe
n'ihe ala anyị bụ Naijiria chọrọ bụ ndị ndu na-ebu ụzọ chee echiche nke ọma tupu ha ekwuwa okwu kpọọ politics kpọkwa politics ka anyị gaa na nke ọzọ otu nwaanyị ọgwụ dị afọ 21 21 years na-enye nwa ara aha ya bụ Mary Amuntari ejirila mma magbuo onye agbata obi ya aha ya bụ Ahmed Kalo bụ onye chọrọ ịkpaso ya iko n'ike. Ọ dị ka nwaanyị a ji enwe anga ishu mana kedu ka nwoke ụbụrụ ya zuru oke ga-esi lee nwaanyị na-enye nwa ara chọrọ ịmakwasa ya kpaso ya iko n'ike? Nwaanyị ahụ dị ka o ji enwe anga ishu ya maburu mma otu a chọ si ihe ga-agba ya gbaa si ihe ga-agba ya ma egene ya gbaa. Otu a ka onye a shi nwụọ na ya wụrụ ka Ahmed Kalo shiri nwụọ nkịta nke mbụ n'ịkpa iko si wee laa ụwa na steeti Kogi. Lee ka akụkọ ọ bụ ha n'obisi ma ọ mata o ka anyị nyonye anya na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Ihe isi ike Akpabio Yiwada agbala ndị Naijiria ka ha kpanyere ndị gọvanọ enwere n'ala anyị anya. Egbe ji ele nwa oriọma ọkụkọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na steeti Niger ekwupụtala ụbọchị Tọzdee na ụbọchị Fraịde dịka ụbọchị ezumike n'ihi ntụliaka elu kansụl ime obodo a ga-eme na steeti ahụ. Gọvanọ steeti Taraba, Plateau na Adamawa anọrọla n'obi abụọ n'ihi pati nke ha ga-esonyere. Azọpụtala otu obere nwatakịrị amụrụ ọhụrụ dịka ndị uwe ojii wakporo ebe a na-ere nwa na steeti Anambra bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọwụ na mma ya nwaanyị erukpuola n'ime mmiri n'ihe mberede ụgbọ mmiri mere na steeti Borno. Chai, nwaanyị a na nwa ya la just like that. Uche onye na-eji akwụ ị na-abara ihe ọwụla wụ mmiri were life jacket a na-eyi make sure ya uche akwụsịrị na gị bụ mmiri zitakwa life jacket o. Ọkwa eziokwu. Achọkwa m ya agwakwala gị maka lasị mmiri mgbiri wọta mmiri. Ọkwa eziokwu. Uche ịzụta bikini a gị zitakwa life jacket o. I know that if you no buy I no go follow you. Anyị were tubu ọ gaghị adị mma. Gị na onye onye na-eji tubu egwu mmiri gị sị gị Clara gịnị medere na-ama na-eji ihe n'ihe wu ije ị ga-eji tubu a na mgbe ụfọdụ a na-eji tubu egwu mmiri. Can't you be this in advance? O nwere ncherịta ihu ọkesa anya ebe a o nwere vulcanizer anyị ga-eme iti ya chọọ tubu pọmpụọrọ anyị rentị anya ibucha mmiri anyị eweta ha ara ya gị na-akọ ike gwọrọ ka ọ dị lee anyị lee akpụkpọ akụkọ dị sitesimanị gezie ntị. Mmadụ 12 anwụọna dịka ụgbọelu bụ ndị mmadụ eme njem bịara kpọkasịa na mba Kenya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman. Na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Trump akagbuola visa Wole Soyinka. Trump akagbuola visa Wole Soyinka na-eji abata mba Amerịka ebe ka ọ dị Wole Soyinka ejirila ọnụ ya kwuo na amachiela ya ịbata na mba Amerịka. Ntụliaka elu gọvanọ steeti Anambra INEC adọọla aka na ntị gbasara iji ego azụ vootu ebe ka ọ dị ha agbatịkwuo n'ụbọchị owuwe mpekele eji atụ vootu bụ PVC. Thank you very much. Ịma ya bụ akụkọ bịara na-ada na gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo nọ dịka ọ na-eme achụnta vootu bụ kampen kwe nkwa na ha hụrụ wọdụ niile nwere na steeti Anambra nke ọbụla apụga nwetara mmeri na ya ọ ga-enye ha 1 million. Nke ọbụla apụga nwetara mmeri na ya ọ ga-enye ha 1 million. Clara nwoke ọcha ebelebe ndị mmadụ achịrị otu a chịkwasara Soludo. Onye kwuru datin ịmakwa n'ihe awụ vote buying. Ndị apụga apụtasị taa ụnọ na-emekwa understand English ụnọ na-emekwa understand asụsụ Igbo. Ihe awụhụ vote buying ọ iji m hụ na onwezi ihe dịka kedu ihe a na-akpọ dị ya political apathy ka ọ gịnị n'oge mere Soludo jikwa ihe ahụ ka ndị mmadụ zepụta n'igwe bịa tụọ vootu. Isi ebe a esi ebe a
onye dị ka a ga-awọrị nke bụ political party onye dị ka a ga-awọrị Soludis inweta mmeri na polling unit gị nye ego wahala igirigi ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji gwa ogere je ṅụrụtụ mmiri ma kpacha akpara ya bụrụ ma anyị lọghachi ụnụ manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ nụrụ ọnụ mmiri asụ mmadụ abụọ eboro ebubo n'ụbọchị ụnyaahụ na redio ebe a ka ha nwee ike kọwara ọha na eze uchere obi nke ha nwa amame na-aghọta mmadụ abụọ bụ Nonso Nkwa na nwa amadi ka Gini Asari anyị ga-akpọ ha n'ekwentị na ụtụtụ a n'ihi ya nọrọ ebe ahụ emela ngagharị gaa na Facebook zibatara anyị ozi ihe ichere gbasara okwu a anyị lọghachie na nwa mgbe nta anyị ara ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride. The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down.
Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezurubodo treasure. Cheers erupts, laughter fills the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uzegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asị na ịgbalịala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. His Royal Highness Eze Engineer Marcel Ihanacho Uzegbu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala Ojezurubodo n'obodo ụnọ kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ihu bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha ụnụ hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na ụnụ bịara Ofekata si ka ụnụ mee ka ụwa niile mata ebe Ofekata nọ na Ofekata wụ mba udo na-achị mba ọganihu na ịdị n'otu na-achị so ekele m ụnụ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ Ojezurubodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Echo FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu ọhị na-eji amata obodo. Ana m ekele ha. Ngwanụ ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị ụnụ mma n'otu n'otu ka Chukwu duo ụnụ na ezinụlọ ụnụ n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues. Ojezurubodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Echo FM Ojezurubodo haya mma Ojezurubodo ngwongwo oje anya apụọla haya mma Ojezurubodo ngwongwo oje ya yọsam Ojezurubodo haya mma oje ndị hụ ya haya mma oje ndị bịara bịa haya mma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsam haya mma oje anya apụọla haya mma Ojezurubodo ngwongwo oje ya gawa Ojezurubodo mba haya mma Ojezurubodo
dị ebe a n'ụbọchị ụnyaahụ agagharịkwala agagharị. Ka ọ dị ekwentị Nonso Nkwa ebewele ka ele ma ọ nwere ike ịzụ ọkpụkpọ oku na ụtụtụ a. Ekwentị ya ebewele, ọ dị ka ele ma ọ ga-aza ọkpụkpọ oku ya n'ụtụtụ a. Alo alo, ọ dị ka ele ma ọ ga-aza ọkpụkpọ oku ya n'ụtụtụ a. Alo, ọ n'ebe ahụ? Ndewo. Ị bọọla chi? Abọọla m chi. Kedu? Ọ dị mma. Ihe ọ bụ Nonso Nkwa, chi Nonso ba Nonso Nkwa, Nonso girigiri. Awe ya mune. Awe ya. Nnọọ. Ndewo. O wee bụrụ ya. Ka ọ dị Nonso Nkwa, ihe mere a ji wee kpọọ gị n'ụtụtụ a, ịma asị anaghị eji ọnụ otu onye ebi ikpe. Ọ na-adị mma onye kwuo onye bụ mmadụ ebubo akpọ onye eboro ebubo ya enwe ike bịa kwuokwa n'okwu gbasara ebubo eboro ya. O wee bụrụ ya. Na ụbọchị ụnyaahụ ka onye oti mkpu Entraku na steeti Imo Maazị Darlington Chidera Ibekwe bịara n'ụlọ mgbasa ozi redio ebe a bụ oge ebubo na redio na amabunyere gị ukwutukwu ego ha ka gịnị ka ị na-afụnwu ọkụ mkpamkpa kpara n'etiti ndị ọrụ Entraku na ndị na-azụ ahịa na Toronto. Nonso Nkwa na-abịaghị bịa gbuwe oge, o nwere ego aka azụ ị narala? Ka ichigbuye n'ọchị n'ihi na ọrụ ego aka azụ 500,000 arịnụ m chip arịnụ m chip ma ọrụ na m nara 500,000 anọ m arịn very cheap. Mana ị ga-amata kpọmkwem na Nonso Nkwa na APC enwere n'Imo steeti arị na mma, ọ nweghị izo ya ezo. Na ịnụ ha na ya sị gị kedu onye iro APC n'Imo, ha ga-asị gị na ọ Nonso Nkwa. So ihe ọbụla si n'ọnụ onye APC ma ọ si n'ọnụ gọọmenti Igbo pụta n'ebe Nonso Nkwa nọwụ ashị blackmail propaganda. Mana o shigbule m maka na ọwụ tata ka ebowere m. Mana anyị ga na-aga n'ihu na-eme ihe dị mma. Onye nwa na-akpa Asari mụ na ya hụbeghị one on one except that day m gbaruru Toronto market ka m hụrụ ya, and of course crowd juru that day, ndị gbara m okirikiri, ndị mmadụ na-ekweghị m concentrate mara onye wu onye, maka na ana m eshi from one shop akụkara to another na-etake record of ihe ndị burule na ihe ndị zurule. As I'm talking to you, achị m akwụkwọ list of ihe burule ndị Entraku burula. Over 70 shops were looted. Over 70 shops na Toronto were looted. 2 days ago, I got a CP with petition against Imo Entraku. May invite onye isi ndị Entraku, may invite DPO no na Toronto, may invite local government chairman of Owerri North, may invite ndị niile a na-ebo ebubo na aka ha dị na njinji ahụ jirinu. So today, I'm going to esokwa ụmụ nwaanyị Toronto gaa police station today na state CID. Yesterday, anyị gakwara aga. Today, we are going there because ha niile ga-edecha statement. Onye ọbụla ga-ede ihe niile efurunu na otu esi pụrụkọta ihe niile eburu. And ọwụhụ ka eje kwuwe na ọwụ ka ekwuo okwu n'ụdị n'ihi na a na-ekwugide gọọmenti. Ihe anyị na-ekwuwo eziokwu. Onye a na-akpọkwa na Asari ọwụ caretaker, ọwụ dị ya nwe ahịa ahụ, ọ na-elekọtara mmadụ ahịa ahụ, ọwụ ya nwe ahịa. Ọ na-elekọtara mmadụ ahịa. Onye a na-akpa Asari ihe ọ na-ere wụ kere ahịa ebe a na-ere mmanya. Ebe a na-ere mmanya ọ ihe ọ na-ere mmanya bịa palọ. Thank you. Bịa palọ. Lee onye nwere bịa palọ inye m 500,000, which means o buga ego ebuge na Toronto. O bugara ego ebuge na ebubo ndị ọzọ ebonye. Mana chere kene Nonso girigiri. Ịma n'ụbọchị ụnyaahụ mgbe anyị bịara nnọọ na-ajụ ya bụ onye oti mkpu Entraku na steeti Imo bụ Darlington Chidera Ibekwe, mụnwa ji ọnụ m jụọ ya sị ihe ọ na-ekwu evidence ọ dịkwa? Ama m na-aghọta na evidence o mere gịnị ọ dịkwa? Ya sị anyị wee na-ajụ gị n'ụtụtụ a sị ọ dị gị ka Darlington Chidera Ibekwe ọ gba aka achụ ọta arụ? Nke bụ eziokwu bụ aga m ekwu ya ekwu dị ọfụma. Darlington epeka obere nwa Tobi opeka ndị mụ na ha ga-abịa sọtọshiwa ọnụ. Is a small boy.
naanị na emere ya PRO imo entra ka ịma ọmaghị okwu ekwu ọmaghị otu esi ekwu okwu so onwebe ihe ọhụrụ ọnwa okorobịa jọsụ pụta skuulu mbọsị a nye ya PRO imo entrako ọlụbenụ nwaanyị onweghị famili so ọmaghị ihe ụwa na-akọ ọwụ ihe la ọkala ashak ya ashak n'isi ichene nke awụ mkparịla ije ọbụrụ mkparị nna m ọbụrụ mkparị obere nwa so onweghị ihe ọma ụwa na-akọ onweghị ihe ọma so I wish unu ga-akpọ Asari anyị ga-akpọ ya ugbu a cherekene ibutu ekwentị gị ugbu a anyị akpa Asari ka Asari na onwe ya nwee ekwela ike zara ọnụ gị zara ọnụ nke ya nwa mana ajụjụ ọzọ anyị chọrọ nchịkọta okwu gị wee bụrụ na onwe ihe dị otu ahụ dị onweghị ihe dị otu ahụ nọ onweghị akarịala m 500 ọha ka giveaway na-eme Igbo ọha ka ego ndị mmadụ na-agbakwute n'ọfịs Nonso kwa biko mere m nke a nyere m aka ọha ka ego anyị na-emefu n'ụlọ ọrụ nchekwa ndị ogbenye foundation and remember agaghị m ebe ahụ n'aha Nonso kwa agara m ebe ahụ n'aha nchekwa ndị ogbenye foundation ọwa ọrụ anyị ichekwa ndị ogbenye ndị a na-emegbu ụmụ nwaanyị ishikpe na ndị na-enwe nna ndewo ngwanụ ya gaziere gị maazị Chinonso Nonso Nkwa Nonso girigiri bụrụ ya ndị steeti ime anụ na ha olu gị ngwanụ ka anyị kpọzie Asari ka anyị kpaa Asari ka anyị chọọ wee kpaa Asari mara kene ihe ọ ga-ekwu gbasara okwu a o wee bụrụ ya gaziere gị nọ maazị Chinonso Nonso Nkwa ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ ekwentị Asari ebewele ka anyị lee ma ọ ga-aza ya ka anyị nwee ike nụrụkwanụ ọnụ mmiri asụ Asari n'ụtụtụ anụrụkwa ebe ahụ agagharịkwala agagharị ya bụrụ ma Asari zie ekwentị ya n'ụtụtụ a ị ga-anụrụ nnọọ ọnụ mmiri asụ ya ka anyị mara kene nnọọ ihe o nwere ikwu gbasara ebubo a eboro ya na ọ maburula ego nọrọkwa ebe ahụ agagharị ka anyị lee nnọọ ma Asari ọ ga-aza ekwentị ya ebewe ha n'ọzọ o bewala Asari ngwa ma buo ma piki ka anyị lee ihe bụ ọnụ mmiri asụ gị gbasara ya bụ ebubo eji kụgbaa gị ahụ wee bụrụ ya ekwentị ya ebewele ekwentị Asari ebewele Asari ka na-ebe mana ọ naghị ebu ekwentị ya ori ngicha ya eji aka ya mee gịnị kwụsị biko Asari ya bụrụ na ị na-ege ntị ị ga-agbalị bulie ekwentị gị
ọ dị oke mkpa ị ga-agbalị bulie ekwentị gị ndị steeti Imo ha nọ na-eche gị ka a mara kene ihe bụ ọnụ mmiri asụ gị gbasara ya bụ ebubo eboro gị na ịmaburula ego n'ihi ya ka ịkpọ ha akwa ya ọzọle ma ọ ga-aza ọkpụkpọ oku ya na ụtụtụ a ekwentị ya ka na-ebe o wee bụrụ ya ebe ọ bụ na ekwentị Asari anaghị agazi ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ya bụrụ na o nwere ihe ị nwere itinye na ya bụ okwu anyị ji n'aka ị ga-agbalị gbapụ ya ọsọ kpọbata site n'akara ekwentị abụọ 0707 491 3438 nke a bụ WhatsApp nke mkpọ nke ọzọ 0911 20,022 0911 20,022 ma ọkwanụ 0707 454 1014 0707 454 1014 ịgbabata gị inwe ike tinye ike n'ọnụ na ya bụ okwu ị bọọla chi Uchenna Clever ụtụtụ ọma Clara otu unu mere ụtụtụ anyị dị mma ọ Daddy Joe gaa n'ihu Daddy Joe asị m ka ntinye ọnụ ebe nwanne anyị nwoke Nonso nkwanụ ị hụla onye ọbịa unu ahụ bịara ụnyaahụ ọ na-adị mma gị chiri ikwu okwu gị ikwu okwu with evidence ọ nweghị emekọta gị na-ebo mmadụ ebubo enyere mmadụ anụ mgbe ị na-ajụ ụnyaahụ ihe ọwa ala eji ka ọ hụrụ n'anya gị na enyere Nonso nkwa 500,000 onye na onye nọ nga ahụ mgbe enyere 500 enwekwa risit eji nye ego a ka bịa gị gbochie mmadụ ọnụ maka gị na-arụrụ gọọmenti ọrụ onye na-ekwu okwu gị dị shọrọp ihe ị na-ekwu maka na ihe akwụkwọ imebicha aha mmadụ ọ na-adịkwa mma ihe a na-eme na Toronto gọọmenti Imo bata n'ime ya ka esetụlụ ọhịa bifo ihe aba na ihe ọzọ ụdị odoronu ya gaziere gị nọ nwoke ọmenye ọha ị bọọla chi ya ewu nke a kụchapụla ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike tinye ike n'ọnụ n'okwu anyị ji n'aka ị bọọla chi ụtụtụ ọma Clever na Clara na Bọlachi Ebolachi na nwụchiri anwụchile gbapụ ya ọsị nọ onye oti mkpu unu bịara yesterday aha m Dr. Chifugwebu Patrick ndị amara okwe onye oti mkpu unu bịara yesterday bịa na-edekele onye oti mkpu onye anyị ọwụ onye oti mkpu Entrako ọwụziere onye oti mkpu anyị onye oti mkpu Entrako ewela iwe bịara anyị ụnyaahụ bi difende salari ya na ebe o si erige ihe niile ndị ahụ ọ kọrọ yesterday akpọghị m bikos o nwere otu m ji lee ya anya now dịka ihe Daddy Joe kpọrọ n'ọgbakọ si kpọ o difend gasị na enyere ego ha otu na enyere onye ego ha otu na enyere ego ha otu as if ọ nọ nga ahụ ihe ndị ahụ na-eme beta agwaghị ya ha jụma evidence and anụkwa mgbe jụrụ ya sị onwe jikwa evidence so obodo achọghị ịma o nwere onye bipụtara akwụkwọ this morning si na gọọmenti na-empower criminal chijuo ha n'Intraco ọ wee eziokwu because ndị ego na-enye ha ihe amahụwu ọ chọrọ acha gbute ya ha ewere kọmishọn ha n'ime ya onye ihe eji emebiga na steeti a ya dịzie ka steeti a ọ dịkwa onye chịga anyị ọ dịkwa onye gọvanọ ga anyị ọ dị njọ because gị buru moto fụta obi adaghị mba ihe na-eme ga drọpụ moto gị wuru ụkwụ motorcycle siri gani ọ dị nji zute ndị Entrako why are they terrorists among the people so they should caution them mgbe ga-eziokwu ihe nụ na Entrako terrorist human being nọ dị ya thank you ndewo nke Entrako anyị ekwenye hụ ndị ọma dị na Entrako ịnọ Ebolachi Uchenna na Clara ụtụtụ ọma ọ chifu onye ji ahụ ndewo Uchenna agomekam onye mere ndị mmadụ ji na village pụta wujuo na Entrako publicity Entrako abịala tụcha asị ihe ejiri mara ha ị ga-ekwu okwu onye ọbụla nụrụ ya ihe ekechie ntị ọfụma ụmụ nwanyị niile abega akwa mana relief ma na Toronto ọwọwụ mmadụ ka ha wụ ọwụ ụlọ ahụhụ ya n'anya
footprint CC camera jiri nga ndị entrako bụ mma esi ayesmen bụ mma a na-eji mma nre trako a na-eji onye ike nre trako ele gọọmenti mere ha prufu mma na onye ike na bọtụl Imo State gọọmenti nna ewugo o nwere mgbe ọ bụ unu bụrụ onye ike ngwanụ ya gaziere gị ọ dị nnọọ ka Asari azago ekwentị ya na ụtụtụ a ị bọọla chi ye ọ n'ebe ahụ This wrong number, please. ị bọọla chi ọ dị egwu onye nke asị ihe a ga-abụrụ ngụ nọmba Asari anyị amaghị ma ị na-ege ntị anyị na-anwa ekwentị gị ka anyị lee ma anyị ọ ga-akpọ enweta gị n'ụtụtụ a ị bọọla chi ye Hello, good morning. ụtụtụ ọma Ụtụtụ ọma, my brother. anyị dị nnọọ mma Na anọ m ihe ebubo n'ọsọ nkwa. N'ọsọ nkwa ọwụrụ sụọ ụbọchị abụghị 500,000. Ọwụrụ sụọ bọọlụ na ọkara ego ọ na-ebo ya. Iche eke ihe esekọ na jiri nta na abụrụ agwa ntụ ndị na-esi na abụ ndị a na-ekata paatị nweta ụmụ mmadụ. Ihe ọnwa na-emebichi pọpatị ndị mmadụ gị ọnụ mmadụ ogige nweta ka awa n'emebighị pọpatị ha. So all the very, very bad. You see, most of the people are about to make it about so I'm mayor because I don't have to say everything I don't know. I don't have to say more than I don't have to read more about me. abịala ekwudukwa okwu ebe anyị anaghị akwado nke nọ o wee bụrụ ya anyị na-anwa ka anyị lee ma anyị ọ ga-akpọ enweta ya bụ Asari na ụtụtụ a mana ekwentị ya na-anaghị agacha ka nlezie ma o nwere ka anyị ga-esi gbalịa nnọọ nwetagodi ya ka o tinyegodi ọnụ na ya bụ okwu anyị ekwentị anyị ji akpọ ya ndị mmadụ anaghị ekwe ya zi ike ọ na-akpọziri ị bọọla chi ye ụtụtụ ọma ihe ọ bụ Asari ka anyị na ya na-ekwu nde ya gaziere gị nọ Asari o Darlington Chidera Ibekwe bụ onye otimkpu ndị Entrako na steeti Imo o boro gị ebubo na o nwere ndị mabunyere ego ka ha na-ekesa ihe onyonyo na akụkọ ndị na-agazi n'ọdọ nzirịta ozi soshal midia gbasara ndị ọrụ Entrako nke ọ bụ eziokwu chere kene esema ya onye wụ Darlington ihe ị na-akọwa bụ na Darlington guzo onwe ka esi kpọpụta Darlington ugbu ị gaghị akọta ya mgbage ntị o Darlington Chidera Ibekwe bụ onye otimkpu ndị Entrako na steeti Imo o kwuru na ị gara nakọrọcha ndị ahịa Toronto ego ruru 4 million naira were ya cash ọsọ cash ọwụhụ transfer gakwuru onye isi oche Entrako bụ Anthony Anyehe ajụ ego ahụ dịka etu nkịta si ajụ nsị ehi ihe a Darlington Chidera Ibekwe kwuru ọ bụ eziokwu kedụkwanụ ebubo eboro gị na ị nyere Nonso nkwa 500,000 nyekwa otu onye nke a na-akpọ General na ị gara were 500,000 gakwuru ya ajụkwa ịnabata ego ahụ
shop nwere toast dị ọrụ ụdụka ọrụ mmadụ 20 n'ime ya ọ na-eme brag ihe problem ndị ezu n'oshi ndị asịra na ụgwọ maybe shisha everything na Toronto maybe shisha everything ndewa ndewa ya gaziere gị nwoke omenyo ha Asari o wee bụrụ ya Clara nwoke ọcha ndị a sị na ihe dị otu ahụ adịghị onye o ji dị mma ịnụta ọnụ onye ka gị nụta onye onye ka ejichala ofu ebe achaba ikpe Igbo ma ụnụ anụ n'ọnụ ndị a na anụ n'ọnụ mmiri asa na ihe dị otu ahụ ha adị edina anyị go ya ọkwa ị na-aghọta agọrọla ụkwụ na aka ha na ihe dị otu ahụ emeghị gịnị adị igirigi ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị bụ ndị anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya agagharịkwala agagharị ọgba ego gbawa odudu ha ya mma